Ohaneze ndị Igbo ekene m unu. Aka nwụkwa nwa unu nwoke Igwe Credo arọbụnago nwanne. Akpakwulu udene bụ sa arụrụ arụrụ nwanne ji ọbọ. Nri ji ọbọ nke izizi ọ mụ na-ekwu. Okwu m bịara itinye ọnụ tata dị ibe a bụ okwu gbasara ibe Sowore onye Yoruba delu gbasara Nnamdi Kanu ọhamadike ndị Igbo gbasara South East Governors, South East Traditional Rulers, South East Billionaires and Millionaires, South East Rich Men, in fact, in general, South East Elites, South East Leaders. Because you a grade is leadership in South East Keta Onyera. So Galanya Obona was a leader. Leadership I was all about you only win the society, more age. Leadership was if one tackle 22 years, we put the Polani Kego, we come ya butego, or but abaza into import and export or show business, tiaka, all go with leader. Ebido kovali aka si ano mekanoji owulo emento obulo onye eji amato. I am not against that. Ebe onye si eli ka o si alụ. Mana ibe m bịara itinye ọnụ shame unto ndị Igbo. Shame to ndị Igbo. Ka ngwu n'ofunu ofi unu amara. O nwere oge ọ ya elu ndị Igbo. O nwere oge ọ ya elu ifela ya zekwe any Igbo man kwuo kpam na n'obodo ahụ Nigeria. O nwere oge ọ ya elu ifele aya ekwezi any single Igbo man ta kpam n'obodo Nigeria. Ha ji aka ekpe na-eme gịnị na suppress anyị. Then ụfọdụ ndị Igbo wu ndị Delta, ndị Port Harcourt, na ụfọdụ ndị Igbo nọ na Akwa Ibom, na ndị nọ n'Edo ejirikwa aka ba na-akpụpụ onwe ba na the Igbo race bawụkwa ndị Igbo. Mana bafula an opportunity to escape from the rot, the shit ndị Igbo na-eti onwe ba into. Onya melu most of the people na-aza somebody na-aza nyeso wike wafe Igbo yezipụta na public say na ọbụrụ onye Igbo. Ifu mmadụ na-aza Chizoba pụta say na ọbụrụ onye Igbo. Ifu mmadụ na-aza Emeka ọ say na ọbụrụ onye Igbo. Ibe atagizi nyawo n'ọsọsọ Ebonyi, Anambra, Imo, Abia and Enugu Igbo state. Forgetting them which is some before the amalgamation of states and all these things and creation of states. Na ndị Igbo bigasikwa even ndị Igbo nọ na Benue. Ndị Igbo bi na Benue kakwa nkụ nwekwe numbers. Bụrụkwa citizens of Benue mana bawu ndị Igbo. Ifusa ndị mmadụ na-agbachụrụka because ha emega anya fụ aka ndị Nigeria, aka ndị Hausa, aka ndị Fulani na akwa ndị Igbo. A na-akwa anyị edemu wee sị na anyị bụ number 3rd citizen na Nigeria. Ụfọdụ ndị na-akọ trash. There is no mistake in the statement. If I were 3rd class citizen na Nigeria, ọ bụ na unu amara amalụ na ya. Ndị Fulani wu ndị ugwu, ndị Hausa. Ndị Fulani wu ndị ugwu, ndị Hausa banwa wu the number 1 citizens of Nigeria. Ọ banwa wu the inter alia between the Britain and the Guinea and the Nigeria people. Ọ banwa wu the number 1 citizens. That is why Igbo efina ma onye Fulani awe jide iwe expose yourself ijenga ememi naaghe ewere sharia court memi naaghe si na imela alụ na ivu alụ. Mana ya afọ onye Fulani ogbuo onye Igbo, ogbuo ndị Igbo 300 and ka nji na-akpọ ya ndị Igbo ogbuo Christians 340. Ọpụta echi niile ndị Fulani ibie eje your federal government for Guinea negotiation and dialogue. Ndị Igbo onye mere anyị ive a. Ọ kacha njọ n'isi ndị billionaires anyị, ndị Igbo anyị kpatagolo ego, but I will not blame them. Kedu onye ọ ya wụrụ? Kedu onye Igbo ọ ya agba ọ bụrụ na business ya wụ import and export? Isi anya nwa bịa gbaba ndị Fulani na ndị Hausa mgba. Ma onye gbawa ndị Yoruba nọ in power mgba ka akụchie nye ebe o si eri nri. Mara amalụ na ndị niile a na-eme ọgaranya, ndị niile a na-azọ ọgaranya n'ala Igbo, ebe ba si wee bute ike wụ na Lagos. Ebe ego ba si abịa wụ na mmiri Lagos. Ebe ego ba si abịa wụ na Apapa Lagos. Ego ba si abịa wụ na Aja Lagos. Ebe ego ba si abịa wụ Trade Fair Lagos.
ebe ego ba si abịa wụ Ladipo Lagos, ebe ego ba si abịa wụ na kedu ma abịa Alaba International Market Lagos. Many of them will Lagos ka their business hub, their headquarter of business dị ebe a ka ego ba si abịa. Ọba nwa ka ị na-eme expect ka ba bịa gbawara mgba Biafra ma ka ba bịa gbawara mgba Nnamdi Kanu, ka ba bịa kwuwe maka Nnamdi Kanu. Ịta akpam asụchie, ịta akpam sọsọ whistle aya egbu akaụntụ ị niile akụchie. Ibulu a political leader, governors. Ekwumie na all the Southeast governors will side cheek to the presidency. And as a governor na Anambra mo na Southeast na-eme etu. They don't do those shit in Aso Rock. Iru Aso Rock fu ebe ndị governors so na ayobiko ka ba bata see picture with president iko. Iru Aso Rock fu ebe ndị governor na assault. Umu ibe oya we no kata ifu baba Aso Rock see picture me they do long note post online. Ifu ebe na ayobiko. Ifu ebe na assault with PAs, SAs, ADC, nda na esoghali presidency, mandi gate, mandi ifu ebe na assault. Emana for your governor, iji Aso Rock jefu president, nyani ese picture. Na van expenditure close to 70 million or 50 million. Sorting. Protocol and assault for them to see president. Waja. Ebe your governor somewhere power. Be rolling during an election or campaign. Let me tell you the real truth. Don't wait for your governors. No on the beck and call of the president. Go to Osun State. Obodo the video. The governor is suffering because now president release the allocation. If Ndigbo delegate is their personal money aku salary, manya wulo na government na aga pending mgbe federal government release level allocation. Iche no iwu governor we wulu governor ka o wulu na ibe niile ezuchego. Iche no so tax state allocation a na-enwete tax a na collect in the state. Iche no ozuru run the state. Iche no ozuru ikwu ndị ọrụ ụgwọ ọnwa in the state. Iche no ozuru. Iche no ozuru. Onwere ebe o jelu. These governors enwere their own say. Ebeba ya apụta kwuo okwu a na-eme campaign. Ha kpụrụ mic. I want to assure you that we will do everything possible to make sure that Nnamdi Kanu emana va na-emekwala campaign mo va nọlụ in the public na-ekwu okwu ekwulu okwu Nnamdi Kanu. Emana be bidobele okwu. They know he has followers. They know he has no nwelu capacity. No numbers. So whenever they are talking, they don't call his name. They will not stop. Most especially in campaign grounds. Even who does not mean that I will not vote or I will not have a candidate to vote. As long as I'm concerned, the states, the Southeast states must have Guinea leadership. The five Southeast states, governor. The state must be running. Ne Port just declare state of emergency. Even in another gala. Or they can River State will stand still for 6 months. We must have a governor, whether you like it or not. Whether you are agitating for Biafra or you are agitating for the release of Nnamdi Kanu, one thing I want to assure you is that we, the people of Igbo, we must have a governor. If you people don't have a governor, or if you don't elect a governor, or who chaos in your state that you couldn't have an election that will provide a governor, that will produce a governor, the president will provide you with again an administrator. Also for 4 years, they can do it, and you cannot do anything. The state will stand still. So as long as I'm concerned, a governor must be in seat to run the affairs of a state. There must be an executive power. That is why oge election luwe like in Anambra State election in luwe November 6. Iye buzo ichiputa ndị niile na-apụta for governorship position na Anambra. Itule nwale cheki eva ka ịmala onye ka mma. Onye ka mma ka ya atụla akwụkwọ. And that is why you see me supporting Governor Chukwuma Charles Soludo. Because onye nke anyị ma ama ka mma karịa onye anya amara. Ndị ori gụrụ akwụkwọ karịzịla akarị ma ndị ori ejela akwụkwọ nọkwa.
And that is why you see me support. I'm not supporting Soludo because of party or because I'm supporting him because according to Akwụwanya na ndị niile na-apụta for this governorship position, he is the best among the rest. Nke anyị fụrụ anya, gosi m bụ ka anyị fụrụ anya, nke anyị fụrụ anya, afụ n'anya ekwe. Inwe ike na-ekwu insecurity, o nwe ike the next governor ya abata ma ọwụ na isi ka iwepụ Soludo, ma insecurity nwa afụ, ma ụgwọ ọnwa afụ, ma road infrastructure afụ. O nwe ike ọ batara ya osi na ọchị ịlụ airport ọzọ, ya na international conference center ọzọ. Ọlụyalịbakwa iwe alụyali. O create another policy. Ikekwa wụrụ governor ya nọ outside the country na-achị. Aka na afụ Soludo anya. Unu enwe ọnụ okwu. We must have a state governor. It is a must. It is our fundamental right as a state to have a governor, an executive governor, elected by the people. So whether you like it or not, I have to vote. It will vote, it will vote, it will ono, I agree. And I go say again, I am willingly an elected governor. So that is one thing you should not discourage people to vote. Vote your candidate. Soludo is my candidate. Come November 8th. I have my voters card. I will vote for Apoga, Professor Chukwuma Charles Soludo, my candidate. I don't need any money. I don't need any 1 naira. I have never collected a dime from any political party rally. You have never seen me collecting money or items from any political party. Even when I was with Ifan Yoba, Aneke Umo Umbrella, Umo Football, JC and all, I know they collect. Gang ask about me. And I collect. The money I collect. We go do me more force why away na moto nluo na ekenre nke sanya ma akpa rice nke nye gbala kana nluo ngolo 100,000 or 50,000 nye my mother si aje goro rice. Anya na le ri rice politics na my house. Anya na le yi akwa politics or anything political na my house. It doesn't come into our house. Even when we were in nursery school, anya na le ji akwa na eke na eseche ngiga aje school. Anya na le webata di abani. It has been a culture. And it will not stop now. I promise somebody needs a politician for all day. Did they meet Governor Chukwuma Charles Soludo? Even you move 13,000. I gave it to my own Georgia. He's still alive. He can bear me witness. 1,000 naira meant 13,000. Even me tinye na be me nokata. Or when I make mistake tinye na ba wop tebezi enyo zuzu echimi na akam. Ozugbo that scene Paul ngoluku eton onye ojam because he was blowing flute with me. Banyanya n'aka. Chinya Kamenu, he's still alive. He can bear me witness. Ejidem that money na lubem. That is it. But the content creators who je ekele ego na government house. Akpọ m na phone nsiba na ma chọrọ ịbịan. Biko. Number 1 na most of the content creators know that amam na bawo mmu iru abụọ. I jere ade akali chofu wapụtaba akali ọzọ wapụtaba eme ọzọ. That is what happened. After collecting the money, they still came out. We look at that money, they go data. Now fight onye na jelego. Where any political party has never you go 1 naira na lova. That is me. Come and prove it. Nken na jela na je ebe na nwambe m nkene Soludo. I'm out of love, out of natural love, or for the money. Enyem that 13,000 naira and will ye fanyo ojam n'aka wom. He's still alive. He will bear me witness. So even the kwabri also na nke a na-akpọ governors, senators ndị ikpe nwere ọnụ okwu. A senator je na National Assembly bata mbọ kwenya na akpịa. The eyes have it. A governor ayara anwa banya sorok after sorting about 70 million or 50 million naira. Or banya sorok oru asorok. Ka oje kọbalụ Tinubu akụkọ Nnamdi Kanu. Look at how the Fulani si negotiate here with the presidency. Apopota terrorists, non-terrorists. People are armed. They are not armed. They are not police. They are not SAS. They are not army. They are not air force. They are not even civil defense. Even common federal road safety. Vabro. Apotabuluche ma bomb ma missile. Bianolo with the federal government representative ne discuss negotiation. Ego ne kunu ye nyanye ka ikwusi egbo egbo ka ikwusi igbu ndị mmade because they are northerners, they are Fulanese. Man, no, they are elites, they are politicians. We make a way for that negotiation. You go to the north, you find them killing
3,000, 4,000, 1,000 people, 300, 500 people at a go. And you can never ever see anybody questioning them. Any of their brothers questioning them. When you Batambana National Assembly or 9 is alright. When the executive is controlling the judiciary, the executive is controlling the legislatures, what do you expect? The executive is only using their veto power on the judiciary and the legislatures. And when they checks and balance, the executive controls the judiciary. The judiciary does not do anything without the approval of the executive. But the legislature is supposed to check and balance the executive. We are the third citizens. Or even all the comfort Kaibo. Because Fulani Gata Yoruba ga. Ndozo kwesi bata wefi nama. Before Ndigbo. Yes. Efiausa before Ndigbo. Yes. Efiausa gata before Ndigbo. Look at Yoruba people. Yoruba people begged for their brother. Kenuma this their brother. You go walk again. They begged. The elites came together and begged. Under the presidency of Jonathan. They begged. I grant the guy pardon. He can move around in Nigeria. Nobody will arrest him. Nobody will harass him. Yoruba people. Because they have love for brotherhood. Look at when Jonathan was the president. The Niger Delta militants, upon even he never make a bombing pipeline, refineries and everything, oil tank and oil wells, even he never make cover. Cost to Nigeria billions. Lives were wasted. Nigeria armies were wasted. Jonathan used his office. Grant his brothers, the Niger Delta militants, amnesty. Place them on salary. Gave them automatic employment to safeguard the oil riverine areas. Jonathan did it for his people. But what have Igbo governors done to make sure na nke abu nke anyị onye abu nwanne anyị bụ Nnamdi Kanu na o jeche nata afuta na campaign gra the president how many years 5 good years sike na obulo ike kwara mmadụ ọma na ọ ya nọ na prison ọma na ọ ya eje nga ọmara nobody is above the law. Ichita ilituo ikoto okwu ije nga. Whether veto power or no veto power, ichita ilituo ikoto okwu ije nga. That's all. Nobody is above the law. My president no onwe onwere okwu o ye ikoto n'ụwa. Enwe governor or president or a government that will mean him. Just how after all Obasanjo jelonga pota. So I won't know the executive state governors. None of them, any of them may be the able with President Bugari, Tinibu, they discuss maka Nnamdi Kanu. Isi asoro kwa afuo, achoba. You know na governor na efu. They cannot bear. No kate bana cabal meeting na presidency je kowa kon Nnamdi Kanu. Icheniva na ewu Nnamdi ichena Tinibu na during why when Buhari was the president for his 8 years in office, he never discussed Nnamdi Kanu. He never talked about Nnamdi Kanu. He never. Buhari will come and stay 8 years. He will not for one day talk about Nnamdi Kanu. It is Nnamdi Kanu versus federal government. Not Nnamdi Kanu versus Buhari or Nnamdi Kanu versus Tinubu. The power of the president, the right to stay away from any case being handled by the federal government through the Attorney General of State. When you basal president, with the case, Iwamao, Gene, Okwana Nazawo Badia, Obasawoba, and all the sentinel name Akwa a Koloba gain or a Koloba dan. When even each and a case Yakwa Okova, na case in Nnamdi Kanu. If you don't know, know it. If you don't know, know it. No governor will speak in favor of Nnamdi Kanu in the presence of the presidency. But so only try imagine as a governor. That day, bido.
Malia Malokita. So one each and even apụta na campaign ground akọ Nnamdi Kanu he will soon be out. Monyenu monyana. Ha na-akwa akọti ya na ntị Tinubu. They know the right channel to go to. They know the right channel by Attorney General of the Federation. Mawudia no way dialogue. Aya baba Attorney General. We are not by dialogue. Now when I send in the agent representative, but who not region. It was the Attorney General that filed the paper. It is the Attorney General that is representing the federal government in the matter. But they will not tell you. They will keep on telling you, Tinubu, Tinubu, Tinubu. Mano na ochichi Buhari. Keji de Nnamdi Kanu. Extract anya. Kidnap wanya. Down to Nigeria. Mna Tinubu achachali tuo. Okulo oku Nnamdi Kanu. Ojawalo onwe. Tinubu abatago. He will not talk about Nnamdi Kanu until he leaves. But your state governors knows the right channel to go to. Oh, one of the 5 state governors when an Igbo, putting na ano APC. Now none of them will enter APC. None of them will deliver an Igbo to the president until Nnamdi Kanu is released. My brother and sister, the presidency will have no other option than to release Mazi Nnamdi Kanu. They know what to do, but they don't want to do it. Because everybody wants to be in the good book of the presidency. Akuchi allocation. Etabu onwere na afọ. Oburo so no nwere ego ya na abaga aka. No nwere ọrụ ya alụpụtakwu for the state to see iwe ịlụtanwu before pụọ. Oburo onye ọwụna ya agwaghị mana mma agwaghị ya. So na ekpere anyị ekpere bụ na ọ dị Chukwu n'obi. Ama m na ọ masibe Chukwu mana ọ masị Chukwu na Nnamdi Kanu ya apụta. Ọ ya apụta. Mpụta ya adịrị anybody n'aka. Ọ Chukwu ka ọ dị n'aka. Daalụ.